allegations against Christianity in Igbo land today. Ebubo isi a na-ebo Christianity na Igbo tata. Ndị na-ebo Christianity ebuba na-ebo ebuba maka ife a na-akpọ n'oyibo ignorance. Akwụkwọ nsọ na Hosea chapter 4 verse 6. My people perish because of what? Because of ignorance. So, and faith comes from hearing. Romans 10:17. So, nyeka ndị chọ ka nza ajụjụ gbasaalụ ebubo isi anụ wa na-ebo Christianity na Igbo. Bomlu nze mozi bụ ndị ọma njem ọnụ onye ma na-ege m ntị nọ na-ekene gị n'ụbọchị nke tata. I will preach in the Reverend Father me. As in, I was so happy. Like I was so happy hearing, like all balance the preaching very well. All balance of ma. I don't have much thing to say again. In fact, okuche gị n'incha mwe ike ikwu. Mana achọ m biko ka ịtọ ntị n'ala ga-ihe this Reverend Father kwu. Amad himself that we still have good ones on social media. And please don't forget to subscribe, share, comment, and on your notification. I put it to you, nobody forget Maggie. Yeah? Nobody forget me. Amen and amen. I know the more new. Amen and amen. Yes. Ahobuna and MF Inspiration convention like this. I'm an kuzi every year na Inspiration convention. For the moon already. And if I'm not kukita, umo koroba no maboba neba. If I'm not kusikita, but the most important part, or one of the most important parts of Yaine Menambeda. Mbe Father George Adimike na chi bido this Inspiration movement. Ofifo gwalamumba afune chi ora oji choi bide ifa. Bonus no like cross ife neme na Igbo. Ifa ka George gwa mo gafu. Na ka ndị ụmụaka anyị ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa si anachi ya n'ife ha kpọlụ omenala. Ifo ihe nkwulu. Asọkwa na ha na-anachi azụ na omenala. Ha na-anachi ya n'ife ha kpọlụ omenala. Ka ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa si akọtọsizi ụka, na-akọtọ ozi ọma, na-akọtọ ndị butere ụka n'ala Igbo. Ife achụkatara ụra o wee sị na ọ ga-ebido a movement to correct this trend. O wee bido Inspiration movement. So na nkuzi na-achọ inye kịta anụnwa dị nnukwute mkpa na egochala ntị gị gee ntị n'oge gara aga other years akọgoro m na akụkọ ka Christianity si bịa n'ala Igbo kọlụ na akụkọ ife ndị ọcha butere ụka n'ala Igbo megasịrị mgbe Fabial ka ha si yọta ndị befe ego wee rụọ ụlọ ọgwụ wee rụọ ụlọ akwụkwọ ka ha si nye anyị nri n'oge agha mgbe Nigerian gọọmenti chọrọ ka agụọ gbuo ndị Igbo. Nọ ndị anụnwa butere ụka n'ala Igbo chịkara aka ọnụ na-ayọta nri ha na-ebunatara ndị be anyị mgbe afọ ka o si bụrụ na anụchala agha gowon chụ n'agha maka aka ha nyere ndị Igbo. Akọkwara m unu n'oge gara aga ka o si bụ na mgbe ndị a na-eme ife a niile n'ala Igbo na o nwere oke arụsị ama ama nọ n'ala Igbo nọ na-arọ Chukwu a na-akpọ Ibinukpabi na ndị na-efe alụsị afụ si na alụsị afụ wee na-eresi ndị Igbo na slave trade. Onye ji ebe ha ṅụọ iyi ọ bụ na afrozie asị na alụsị erie na onye afọ mana orire ka erere onye ha na slave trade. Ife ndị a niile ka m kụziri n'oge gara aga. Na mgbede a ife m chọrọ ịgwa unu bụ ụzọ ihe isii. And ihe mkpọrọ ụzọ ihe isii aha dị very simple. Ife mkpọrọ ya bụ 6 allegations against Christianity in Igbo land today. Ebubo isii a na-ebo Christianity na Igbo tata. Ndị na-ebo Christianity ebuba na-ebo ebuba maka ife a na-akpọ n'oyibo ignorance. Akwụkwọ nsọ na Hosea chapter 4 verse 6. My people perish because of what? Because of ignorance. So, and faith comes from hearing. Romans 10:17. So, nyeka ndị chọ ka nza ajụjụ gbasalụ ebubo isi anụnwa na-ebo Christianity na Igbo. Ebubo nke mbụ m ga-ekwugasị ha n'oyibo nkwuo n'oyibo akọwa m ife ọ bụ n'Igbo. The first allegation a na-ebo Christianity na Igbo tata bụ that Christianity has destroyed the identity and culture of Igbo people. Christianity has destroyed
the identity and culture of Igbo people. Allegation number 1. Na Christianity may be seen if I jiburi Igbo. Ihe bụ omenala anyị. Ebubo nke Igbo bụ that Christianity demonized our traditions, our ordinana. Na Christianity bịara sị na ife anyị na-emebu na ana Igbo tupu ụka abịa ife ekwensu na ife aka anyị na-emebu. Nke a bụ ebubo nke Igbo. Ebubo nke ịtọ a na-ebo Christianity na ana Igbo tata bụ that Christianity has destroyed the moral fiber of our Igbo society. Na Christianity emebicha n'ezigbo ndụ na ana Igbo. Nọọsụ iso ụka jiri bịa ka mpụ ji ju ebe niile. Ebubo nke ịnọ a na-ebo Christianity bụ that Christianity has economically disempowered our people. No maka na ụka dịzi na ana Igbo ka ndị be anyị ji na-enwe ezi ike ọrụ. Maka na oge niile a na-asị ha, you will prosper in Jesus' name. Onwezi onye chọrọ ịlụ ọlụ, nya bụ ebubo ọzọ a na-ebo. Nke ise bụ ebubo a na-ebo Christianity bụ na ha asị na Christianity bụ a force against civilization na ana Igbo. Na ihe kpatara na ndị be anyị anaghị aga n'ihu. Ụfọdụ gafee efu ụlọ ụka buru ibu, ha ama ọsị, ha asị kama a yara indọstrị ebe a, ndị a na-arụ mgbamgba ụlọ ụka. Na-ewepụ ụka na ana Igbo kịta, ndị be anyị agaba n'ihu. Nya bụ ebubo nke ise. The final ebubo bụ na ha sikwazi na Christianity the complicit in neo-colonization. Nya na ihe ndị ọcha na-eme anyị tata, colonization nke ụbọchị tata, na ụka na-enyere ndị ọcha aka icolonize anyị tata. Ihe a bụ the 6 allegations against Christianity. Now I want to take them one by one. Ayona mundo organizers na anyị nye m obere taa maka ife anụwa dị nnukwute mkpa. Ihe a na-emebiri anyị ije na social media kịta from morning till night. Ndị mmadụ esi eti ring light, na-akpọsọ iyi, na-agbasọ mba, na-akọtọsị ụka. Ihe aka ị ga na-afụzi ebe niile kịta. So ka m were opportunity maka ụka si eme, ụka anaghị akọ ọnụ. Ụka na-afụcha ife niile afụ gba nkịtị. Mana ụka nwee ohere ka m si nwee ohere kịta. Ụka enye correction in the spirit of dialogue. Ọ bụrụ ịkọ ọnụ maọbụ ịba mba. So the first allegation bụ na asị na Christianity emebisie na our culture and our identity. Ndị na-ekwu ife anụnwasị na Christianity bụ culture ndị ọcha, omenala ndị ọcha bata na omenala ndị Igbo wee na-emebi omenala nke anyị. So n'ife ha ghọtara bụ Christianity bụ na omenala ndị ọcha ka ọ bụ. Ife anụnwa bụ asị maka na Christianity abụghị omenala mmadụ. Ọ bụ na ọka ịsụ ya na mgbamgba oyibo anyị asị na Christianity is a message that is metacultural. Ozi ọma karịrị omenala niile, onweghị omenala nweghị iche. By the way, ozi ọma anyị na-ekwu okwu bụ nya bụ Christianity, the good news. Ozi ọma ebidoghị n'aka ndị Europe. Ebe o bidoro bụ na Palestine. Ndị Palestine abụrụ ndị ọcha. Jesu na onwe ya abụrụkwa onye ọcha. Jesu amụrụ ya as a Levant person. Na present day Palestine na Israel ka amụrụ ya. Isi Jesu na-eji oji. Skin Jesu nwere dark skin color. So na nwere ihe gbasara ozi ọma anụnwa na ndị ọcha maka na ọ bụrụ na obodo ndị ọcha ka o bidoro. O bidoro na Palestine. Now, ịgụ akwụkwọ nsọ Isaiah chapter 52 verse 7 ọ sị nekene ka o si ma mma bụ okwu onye na-esi n'elu ugwu ebute ozi ọma, onye na-ekwusa udo, onye na-ekwusa ozi ọma nke aṅụrị. Kedu okwu bụ okwu ọma anụnwa na-ebuso ozi ọma? Okwu aha bụ okwu Jesu. Nya buru ụzọ bute ozi ọma ha na Palestine. Gịnị ka ọ kụziri? Mgbe Jesu bịalụ, ndị be ha nwere omenala. Ndị be ha nwere ka ha si bụ eme ife tupu amụọ Jesu. Ozi ọma anụnwa bịara wee sị na omenala amakwalụ mma o, mana anyị ewepụ ife dị n'anụ were rie anụ. Ife a ka ozi ọma Jesu kwuru. M ga-enyezi ụlọ ọmụmaatụ ife dịgasị na omenala Jesu ọ sị mba ebe ozi ọma bidoro. Nke izizi bụ na omenala amụnyere Jesu n'ime enwude ndị na-akwa iko. Ife omenala kwuru bụ na a ga-akpọrọ fa pụọ n'ilo, tụọ ha okwute ntịrị ha nwụsịsịa. Ihe a ka omenala kwuru. Leviticus chapter 20 verse 10. Wee kpụtara Jesu nwaanyị asị na ọkwara iko na John chapter 8. Wee sie
Rabbi bụ onye nkuzi. Ịma na ife omenala kwuru. Ife omenala kwuru bụ na a ga-atụ nwaanyị okwute ọnwụọ. Gịnị ka ị nwere ikwu? Jesu wee sị, omenala nke a so na nke a ya ewepụ. Ọ bụ na ịma na imebeghị ihe ọjọọ mbụ, buru ụzọ tụọ ya okwute. Fancha niile pụsịsịa. That moment, Jesus corrected that aspect of the culture he was born into. Ọ correct ya ozugbo. Omenala ọzọ Jesu zutere ọ correct bụ na mmadụ mee gị ife na gị megwalụ. Ndụkpọ oge ofu anya dụkpọ m ofu. Mbepụ gị ofu ntị, bepụka m ofu ntị. Exodus chapter 21 from verse 23. Ego ya efu ebe ahụ, an eye for an eye, tooth for tooth. Jesu si, n'agbanyeghị n'ife a ka omenala Moses kwuru, mana mma correct nka. Na Matthew chapter 5 from verse 48, Jesu wee sị, unu nụrụ na-asị unu n'omenala, an eye for an eye, tooth for tooth. But now I say to you, mmadụ sị gị gaa njem ịbụọ, soro gaa ịtọ. Ọ na-agị coat, nyekwe ma tunuki gị. Ka ife Jesu na-akụzi ebe ahụ, Jesu wee kụzie wee sị, na violence, mutual and reciprocal vengeance cannot create a sustainable society. Nya ka isu possible onwe anyị anya na ama nje build way society. That moment again, Jesu mebie omenala nke afọ. Omenala ndị anọ wasịkwa. Ịnụ nwaanyị, ọ bụ na ị like rozi nwunye gị, itete ụra n'ụtụtụ ọ bụ na ihu nwunye gị amarozi mma, si enaba. Omenala Jesu kwuru ife afọ. Ịgụọ Deuteronomy chapter 24, efu ebe anwa. So o si ife Moses gwara fa abụ ka ị na-achụ na nwaanyị a, denye akwụkwọ divorce ka o nwee ike ịnụga di. Jesu wee sị, omenala nke esoro a ga-emebi nke a. Na Matthew chapter 19, abịakwute Jesu wee sị onye nkuzi, ịma ife omenala kwuru. Omenala si anyị chụnaba ndị nwunye anyị na ọbụna ya laikere ọzịfa, igi nwe kwuo gịnị? Jesu sị ha, na ife Moses ji gwa na ife a na omenala Moses bụ maka ekweghị ekwe unu. Na ọ bụrụ otu ka Chineke si chọọ ya. Na nwoke ga-ebi n'ijekwuru nwaanyị ha bụrụ ofu ahụ, ihe Chineke jikọrọ ọnụ mmadụ ekewana ya. That moment, Jesus destroyed that aspect of his own culture. Maka na ife oziọma a na-eme abụrụ ka ọ ghasasịa ife niile, ọ ga-edebenu ndị dị mma, mana ọ ya ewepụ ndị na-adịrọ mma. Otu a ka oziọma si bido ọrụ na Palestine tupu o ruo oli n'obodo ndị ọcha, iji gwa gị na ọ bụrụ ndị ọcha nwe ozi a, ọ bụrụ omenala ndị ọcha ka ọ bụ. Ozi anụnwa mechara pụọ na Palestine, wee gara ije, wee babazie na Europe. Ọ bara na Greek, na Macedonia, obodo dịka Philippi na Athens, ebe Paul zigasịrị ozi ọma. Ozi anụnwa gagidere ije banye na Rome. Ruo na Rome, fụkwasị omenala dịgasị na Rome bụ omenala ha gasị. Wee sị na omenala ndị Rome amakakwa, na laws ha were n'obodo amakwalụ mma. Their way of government amaka. Administration ndị Rome malụ mma. Mana oziọma wee sị, mana o nwere ife anyị fụgasịrị na omenala ndị Rome na-adịrọ mma. A ya ewepụ ife dị n'anụ wee rie anụ. Kedu ife oziọma mere na Rome? Iji maatụ, na Rome oge afọ, onye mụọ nwa, ọ bụ na nwa ọmụrụ nwere ọlụsị, omenala ha si na nwoke nwe ụlọ the pater familias nwere ike ikuru nwa anụnwa amụrụ sị, n'agbanyeghị na ọmụmụrụ nwa, mana maka ifi na o nwere ọlụsị, achọghị m nwa ma o kurie ya ji edebe n'iro. O debe n'iro, ihe nwere ike ime nwa ha buru ibu. O nwere ike ụmụ anụmanụ abata nwa afọ. O nwere ike, ọ bụ na nwaanyị ka ọ bụ, ọ bụ na nwoke na-achọ ịmụta nwoke, wee mụta nwaanyị, o nwere ike kuru nwaanyị ahụ dobe n'iro sị, achọghị m nwa. Ije kuru nwa ha zụchaa ya, omenala sị, ịzụcha nwa ha ya bụrụ slave gị na ịchọ. Ọ bụ na nwaanyị ka ọ bụ, ịchọ ijiri mere sex slave gị were mere sex slave, no problem. That was the Roman culture. Omenala oziọma anụnwa jedolobe ife a. Oziọma wee sị, mba, anyị ga-emebi nke a. Wee sị, number one, every human being is created in the image and likeness of God. Ọ bụgodị na o nwere ọlụsị, anyị ama debe n'iro ka nkịta tagbuo ya. Oziọma asị ndị Rome na ọ bụrụ sọsọ na-ekere in the image and likeness of God, na every human being nwere dignity. Oziọma anụnwa wee, ọ bụrụ sọsọ nọ na-ekwu n'ọnụ, oziọma wee pụọ.
ofu ebe kusara nwa n'ụzọ okuru nwa afọ okuru nwa afọ okuje na orphanage. Christians bụ ndị izizi bido ọrụ bụ ife a na-akpọ orphanages maka ụmụazị atụfula atụfu maka na omenala asịsị tụfuo ụmụazị afọ. Ọ bụrụ sọsịa o nwekwara ndị bụ ndị ọlụsị vulnerable people. Christianity na Rome bụ ndị izizi rụbara vulnerable homes maka ndị ọlụsị. So na ozi ọma batara na Rome fụ na ha nwere omenala, fụ na ụfọdụ omenala ha nwere adịrọ mma, mebie ndị na-adịrọ mma ma hapụ ndị dị mma. Ụdị njem a ọ gagidekwara njem a bụ ozi ọma gaa n'ebe a na-akpọ the Anglo-Saxon world, the present day England and the southern part of Scotland. Mgbe o ruru ebe afọ na the ancient Anglo-Saxon world, ha nwekwara omenala nke fe ebe afọ. Bụrụ Christianity bụ omenala fe ebe afọ. Omenala ha iji maatụ si na the Anglo-Saxon world na ọ bụ na ime ezinụlọ m ife ọjọọ, in order to protect our reputation as a family, anyị abịa ịnụso ụlọ ọgụ, and na ihe a ga-eji wee setụlụ keesi anụnwa bụ blood. Anyị ga-anụgide ọgụ until blood apụta. Anyị ga-egbu onwe anyị. That was the way they were settling their problems in the Anglo-Saxon world. Mgbe oziọma bịara ebe afọ, oziọma sị ha mba na omenala ụlọ kwadoro ihe a mana ọ dịrọ mma. Na o nwere ife Jesu kwuru, ụkwụ ọma na-ebuso oziọma bụ Jesu. O nwere ife okwu na Matthew chapter 18. Ọ sị, ọ bụrụ na gị na nwanne gị na-ese okwu, jekwe ka gị na-edozie. Ọ bụrụ na o kwere, kpọọ ihe dịka mmadụ na-abụ ma ọ bụ ịtọ ka e nwee evidence. Ọ bụkarị na nke ahụ awụ ọkọrọ, jee gwa ndị ụka niile. Ọ bụrụ na nke ahụ ekwerozi, mezie onye ahụ ka onye mba ọzọ. So na the Christian message, ozi ọma anụnwa na-ekwu okwu tata, wee banye na omenala ha wee kụziele fa na o nwere ife a na-akpọ reconciliation. Na ọ bụrụ mmadụ na-abụ na-eso okwu ha gbuo onwe fa na-enwere reconciliation. Ife abụọ ọrụ ozi ọma a na-arụ na omenala ọbụla ọ batara. Ifugo na ndị ọcha anụnwa a na-asị na omenala ha ka a butere n'ala Igbo. Ndị ọcha abụrụkwanụ Christians mbụ ọkwa ndị omenala nke fa kafa bụ before ozi ọma abịakwutefa. Ụdị njem a ka ozi ọma agagidekwalụ. Onye Chineke jiri rụọ ọrụ bụje ozi ọma anụnwa na Anglo-Saxon world, ha bụrụ ibu mana ofu n'ime ha gbara ezigbo mbọ ebe ha bụ St. Boniface. Mgbe ozi ọma anụnwa batara n'Afrịka wee gagide ije batakwa n'ala Igbo, maka na maka ala Igbo ka anyị na-ekwu na mgbede a, Chineke si n'aka Fada Luz, Brother Hemas na ndị ọzọ niile butere anyị ozi ọma na 1885 n'ala Igbo. Now, mgbe ọ batara n'ala Igbo, ọ bịara ka o mebisi omenala anyị. Mba, ife ọ bịara mebe anyị bụ ife niile o megoro na omenala ndị ọzọ ebe o jegolu. Ife aha ka o mekwa na nke anyị. Ife ahụ o mere na Palestine, ife ahụ o mere na Rome, ife ahụ o mere na the Anglo-Saxon world, ife aha ka ọ bịakwa mee n'ala Igbo. Ọ bịara nene omenala anyị fụ na ife ndị be anyị na-eme malụ mma ka nkụ. Ezigbo ndụ anyị na-ebi buru ibu, mana ọ sịkwa ha o nwere ndị a ga-ewepụ maka a ga-ewepụ ife dị n'anụ wee rie anụ. Iji maatụ, ozi ọma bịara n'ala Igbo wee sị na ama ndị na-enwe osu na ịkpọ onye Chineke kele osu na ọ dịrọ mma. Paul dị asọ kwuru maka ihe ọfụma na Galatians chapter 3 verse 28 maka onye abụ ozi ọma afọ. Ọ sị na enweghị ihe dịka Greek maọbụ Gentile, o nwere ife dịka nwoke maọbụ nwaanyị, na enweghị ihe dịka slave or free people, na anyị ncha niile ebu ofu n'ime Jesu. That is the good news. So na ofu ife ozi ọma mebiri n'ala Igbo na-ewe ndị mmadụ iwe eji wee sị na ọbịa mebie omenala anyị bụ nọọsị na ama nwezi osu n'ala Igbo, na onye ọbụla bụ nwa Chukwu ekwesịghị ịkpọ mmadụ ibi osu, na ama nwezi ohu n'ala Igbo, na mmadụ ama mbụrụ mmadụ ibe slave, na anyị ncha niile nwere ofu nna. Jesu kụzie n'ekpere wee sị na anyị ga na-akpọ Chukwu our Father, onwe onye bụ osu ma ọ bụ ohu. Ife ọzọ mebiri n'omenala anyị bụ na eze nwụọ na ama njizi mmadụ wee na-eni eze. Ndị a sị na ha ya eji gbara odibo na ana mmụọ enye ha na ndụ. Oziọma asị mba na ya ewepụ nke a n'omenala anyị. Oziọma asị iji maatụ nke na-esebe okwu oge ụfọdụ na saịdị Ọka, ụfọdụ sị na ha ya eji tigbu bishọp mgbe afọ mgbe ọ na-ewu ewu, na di nwaanyị nwụọ na nwaanyị a ya abịa pruvụrụ anyị na ọ bụrụ onye nwa gburu die, and ka ọ ga-esi wee pruvu ya bụ na a ga-asa
ozu dị ya ahụ, ọṅụọ mmiri ozu die. Ọṅụcha mmiri ozu dị ọ bụ na ọ nwụrọzi, ayama na ọ bụrụ onye gburu die. Ụdị omenala anọ maka the good news, the Christian message si mba na nke a so n'ife a ewepụ n'anụ a wee rie ya. So na ndị na-asị na Christianity bụ omenala ndị ọcha aghọta ife ha na-ekwu, maka na okwu ọma butere ozi ọma abụrụ dị onye ọcha. Jesu bụ onye Palestine. Ndị Palestine abụrụ ndị ọcha kafa bụ. Nke ọzọ, n'ime ikwu na abịa mebi omenala anyị, ha aghọta ha che nọ n'ala Igbo ka ozi ọma bịara mbụ, ọ bụrụ be anyị ka o buru ụzọ bịa. Ọ gaa na njem, gagatalụ njem tupu o ruo n'ala Igbo. Ife ọ na-arụ bụ ọrụ ndozi, ọrụ nhazi, ọrụ iwepụ ife na-adịrọ mma, na ọrụ idokwa nke dị mma. Amen and amen. Una na-aghọta ihe a na-akụzi. Now, the second allegation a na-ebo Christianity na Igbo tata bụ na ọ bịara demonize ya our tradition, our ọdịnala. N'onwe ka ndị be anyị si efebu Chukwu tupu ozi ọma abịa. And na mgbe ozi ọma bịara, na ọ bịa sị na ndị be anyị na-efe ekwensu. Ọ bụrụ eziokwu. Ọ bụrụ eziokwu. The Christian missionaries asụghọ na ndị be anyị na-efe ekwensu. In fact, akọgoro ụmụ na akụkọ kịta ka ozi ọma si gagide njem. Ofu ebe ozi ọma gara njem ahụ abụ na the pre-Christian Scandinavian country. Ebe a na-akpọ Scandinavia bụ the present day Sweden, Denmark, Norway. These countries were called in the ancient time Scandinavian countries. Ị na-enene film anụ unu na-enenegasị, unu ga na-afụ ndị a na-akpọ Vikings. The Vikings bụ ndị Scandinavia. Now, these Scandinavian countries nwegasịrị mmụọ ha na-efe gasị na be ha tupu ozi ọma bịa befa. Ebe ha na-eje efe mmụọ a bụ ebe a na-akpọ the Temple of Uppsala. The Temple of Uppsala na the current day Sweden ka ọ dị. Ha jee ebe afọ, ife a na-eji achụ aja bụ mmadụ dị ndụ ka a na-egbusala ife ha na-efe. Mmadụ ka a na-egbu ebe afọ. Ozi ọma wee ruo obe ha wee sị ha mba, na ọ bụrụ mmadụ na-anwụrụ Chukwu, na Chukwu si n'ọnya ya nwụrụ mmadụ. Unu egbuzi na mmadụ were achụrụ ihe unu na-efe aja. No Chukwu, that is the logic of the Christian message. Na mmadụ ama nwụrụ Chukwu, na Chukwu si n'ọnya ya nwụrụ mmadụ. Now, conversion dị na Scandinavia abụrụ by fire by force. Ọ ha jiri aka ha nabata ozi ọma. In fact, one of the kings of Norway, King Olaf II, jiri aka esi na kingdom ya abụzi a Christian kingdom. Maka na omenala fee ka esi efe Chukwu ha na omenala fa. Fụkwazie ka Christianity si efe wee sị mba, nke Christianity a ka anyị chọrọ. Ọ bụrụ by fire by force, it was by the power of persuasion. O nwere onye ndị Igbo na-atụ, ndị Igbo si na ogori n'ọdịnabọ omegene. Ọ mara nke ka ya mma. King Olaf na Norway si na ha nwa bụ ogiri anọ na dị n'abọ, no Christianity ka fa chọrọ. Onwe onye chedoro ha egbe n'isi, they wanted it. Mgbe Christianity bịakwara n'ala Igbo, onwere onye ọbụla chedoro egbe sị ya bụrụ Christian. Ndị nna nna anyị jiri aka ha, ndị nụrụ ogoli n'abọ, ha nọ n'ime ife Chukwu ka ha siri ghọta. Ndị a bụrụ ozi ọma bịakwute fa, ha jiri aka ha si na anyị chọziri ịbụ ndị ụka. Anyị anaghị eme ka ndị alakụba. Onwe onye debere mma n'onu. They voluntarily say, we want to become, we love this message. We love it. We want to be part of it. And we are abandoning what we were doing before. Ndị na-asị na aghọrị ndị nna nna anyị fa na-akparị fa akparị maka sọsọ onye ya aghọle bụ onye dị iberibe. Ndị nna nna anyị ha adịghọ iberibe wee sobe ndị ụka. Ha ma ife hinne, ọ bụrụ anyị ka ha mara ife. Ha ma ife ha fụrụ, ma ife ha ghọtalụ, wee hapụ nke ha na-eme, wee sobe nke ọfụ abịakwutelofa. They were wise people. Ọ ife ha ndị nna nna anyị ha bụpụrụ abụpụ n'ana, ka ụmụaka kịta chọrọ ka ha jee lachalụ n'ana ebe ha bụpụrụ ya. Christianity did not demonize our tradition. It came with a message, and our people voluntarily accepted it. The third allegation against Christianity, nke ito, bụ na na-ebo Christianity ebubo no since ụka jiri bịa ka ndị be anyị ji bibe ajọ ndụ
that Christianity has destroyed the moral fiber of our society. Monoburo n'eziokwu nu. Maka na wenugo mbosi ịbịala ụka, fada nọ n'ụlọ ụka sị jee pụọ zubo ohi. Omenugo na parish ebe ị na-eje ụka. Ana m ajụ unu, ndị fada na-asị unu jee zubo ohi, ma ọ bụ unu jee gbaba akwụna, ma ọ bụ gị jee mee yahoo yahoo. Ozi ụka bụ ozi eji azụ mmadụ. In fact, many wonderful people Igbo land produce golo ebe ha jere akwụkwọ bụ na mission schools. Nnamdi Azikiwe go na mission school, ọ go na Holy Trinity, gụkwa na nke ndị Anglican. Peter Obi gụrụ na CKC, Willie Obiano gụrụ na CKC. So many justices of the Supreme Court of Nigeria gosiri na CKC. The church is we form character. In fact, ka m gwa unu, before the war, mission schools were so excellent na onye ọbụla chọrọ ije mission school ebe ha na-akụziri mmadụ ibe ezigbo ndụ. Or after the war, ka ndị gọọmenti Nigeria chọrọ ịta ndị Igbo afụfụ wee nasịsị anyị ụlọ akwụkwọ niile bụ nke ndị ụka si na ha ga na-ama na-ejizi onda nwoke a na-akpọ Ụkpabịa Asịka. Mgbe ha napụrụ ndị ụka ụlọ akwụkwọ ahụ ka ha ma na-ejibe, alụ wee meenụ ụlọ akwụkwọ niile ha dịbụ n'aka ndị ụka wee dakpọsịcha. Ụfọdụ osisi bidoro pipo na classroom. Ndị bụbu boarding school, all of them destroyed. Until mgbe Peter Obi wekwara enye n'aka ndị ụka. Achọrọ m ka ị gagharịa kịta na Anambra State na school niile ha return n'aka ndị ụka ka unu mara ka ha dị kịta anụwa. They have returned to their lost glories. Ụka anyị anaghị akụziri mmadụ ka esi ebi ajọ ndụ. Ndị na-ebu ụka ebubo na ụka na-eme na ndị Igbo na-alụ alụrụ ana anaghị eje ụka. Maka mbọsị o bịara n'ụlọ ụka ọnụ n'ife fara na-ekwu, ma na ife fara na-akụziri ndị mmadụ bụ ka esi ebi ezigbo ndụ, ka esi ekwu eziokwu, ka esi akwụ onye ọlụ ụgwọ ya. Ife a niile bụ ozi dị n'akwụkwọ nsọ ndị fara ji enye nkụzi. Ụfọdụ ose na ife kpatalie bụ na ụka na-ekwuka maka mercy, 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 forgiveness. Na tupu ụka abịa n'ime ife ọjọọ a na-atụ gị, a na-atụ gị, Amadioha na-egbu gị. Amadioha na-egbu gị, bụrụ ozu gị na-atụ gị n'ajọ ọfịa. Na mgbe aha na ihe ọjọọ adịrọ, mana kịta na ife ọjọọ dị maka oge ọbụla ndị ụka na-ekwu maka mercy, mercy, forgiveness. Ụka na-akụzikwa maka mercy, mana ụka na-akụzikwa na enwekwara judgment. In fact, na onye ọbụla na-akọ ụdị akụkọ abụ na o jere catechism ndị ụka. Ọfụka na ndị ụka kụziri ụmụazị na-eto eto na-enwere ife a na-akpọ 4 last things after death, that there will be judgment. And after judgment, n'ihi eje ọkụ mmụọ maọbụ jee n'igwe. So, na ụka anaghị akụziri ndị be anyị ibi ajọ ndụ. Akwụkwọ nsọ si na Romans chapter 6 verse 1, anyị anọzi na njọ ka amara bara anyị ụba. Ọsị mba. So, onye ọbụla ịnụ na-asị nọ maka ụka ka arụ ji dị n'ala Igbo na-akọgheri, ọ dị eje ụka. Amen and amen. Allegation nke ịnọ, akwụkwọ ahụ nyere m at no 5 minutes, mana mmeti ya n'akpa. Ihe a na-ekwu dị nnukwu mkpa. Now, ebubo nke ịnọ a na-ebu ka bụ na-asị nọ Christianity kpata na ndị be anyị anaghị agazi n'ihu n'ala Igbo, economic disempowerment. Na tupu ụka abịa na ndị be anyị dị ike ọlụ. Since ụka jiri bịazi, ndị be anyị adịrọzi ike ọlụ maka oge niile a na-epreach ha, you will prosper in Jesus name. Nwa Chineke ọ ya adịrị gị ma n'aha Jizọs, maka ifie na ndị be anyị ada alụzi ọlụ. Asị ka ọ bụ 2 Thessalonians sị, anife aka ndị fara na-akụziri unu n'ụlọ ụka. 2 Thessalonians sị, onye ghara ịrụ ọrụ ya emena gịnị? Ya eri na ife aka Christianity na-akụzi. O nwere mgbe ọbụla Christianity ji wee na-akụziri ndị mmadụ arụ n'ọlụ. Ife a bụ ebubo asị ka a na-ebu ụka. Ụka na-akụzi onye ghara ịrụ ya eri na work ethics. In fact, ụka nwere a whole social doctrine on work. Na-enwere dignity in human labor. Amen and amen. Now, ebubo nke ise, the second to the last one, bụ na ha asị na Christianity bụ a force against civilization. Ịgba gị fa na-ewuzi kịta anụwa karịa ma isi mmadụ jebe n'ọgwụ asị ka enye anointing oil, goya oil ka o tee. Ịga kịta na Facebook, ha ji ife akparị ụka na ndị ụka na-aghọrịsị ndị mmadụ
ndị mmadụ a na-anwụnahịsị anyị n'aka maka kama ịgwa ha jebe ụlọ ọgwụ na anyị na-enye ha mmanụ nsọ ka ha jee tee. Therefore, na Christianity bụ 419, a cause against civilization, si wepụ ya n'ala Igbo tupu ndị Igbo anwụsịsịa. Ọ bụrụkwa ife a ka Christianity na-akụzi. O nwere ndị na-enye ụdị nkụzi aha n'aha Christianity? Yes. Ndị na-akụziri ga-eje n'ụlọ ọgwụ gị tebe mmanụ nsọ. Ọ ife Christianity gwara fa ka ha na-akụzi? Mba. Ndị a bụ ndị na-achọ akpafa, ọ bụrụ oziọma ka ha na-akụzi. Ka m gwa unu, Jesu nwere ndị ọ gwara ọrịa n'akwụkwọ nsọ. Ịgụa Matthew chapter 8 verse 4, Mark chapter 1 verse 44, Luke chapter 5 verse 14, and Luke chapter 17 verse. Ịgụọ ihe ndị a mkpọsịsịrị afa kịta, ifu ebe Jesu gwọgasịrị ndị mmadụ ọya n'akwụkwọ nsọ, ndị ekpenta, ndị nwere skin disease. Imife Jesu na-agwa ndị afọ, Jesu ji ike niile eji agwọ ọya karịa ma ịgwọ onye ahụ ọya si na aba bee. Jesu sịfa, buru na onwe unu jee gosi ndị ụkọchukwu. Maka na mgbe afọ enwero ndị doctors. Ndị bụ ndị doctors mgbe afọ bụ ndị ụkọchukwu. Ọ ha ga-ekwu na edigo maka ọ na idibero mma. Jesu anaghị ala ka break protocols. Jesu sịrị ha, jeenu n'ụlọ ọgwụ gaanụ gosi ndị ụkọchukwu onwe unu, ndị bụ ndị doctor mgbe afọ. Onye ọbụla na-akụziri gị tata ga-eje n'ụlọ ọgwụ nọ mmanụ nsọ ka a eji gwọ gị ọya. Onye ahụ anaghị akụzi ozi ọma. Onye ahụ bụ onye akpa asị na-achọ akpịa. Ana ndị mmadụ jiri maka onye afọ na-akọta ụka. Ọ bụrụ fọtụ ụka, ọ fọtụ onye asị anụnwa na-asị asị n'afa Jesu. So the church is not against science. In fact, ndị missionaries butere ụka n'ala Igbo, ọ ha rụrụ n'ụlọ akwụkwọ mbụ enwegasịrị n'ala Igbo. The Catholic missionaries, ọ ha rụrụ CKC, ọ ha rụrụ CIC dị n'Enugu, ha rụrụ Marisi dị n'Uturu, ha warụkwuru ụmụ ụlọ ọgwụ rụọ Boromi. Ndị nke Anglican rụọ ma Iyenu Hospital, rụọ Dennis Memorial Grammar School. Ndị na-achọghị ịgwa ndị mmadụ maka science and technology ayarụ na akwụkwọ, ha ayarụ ụlọ ọgwụ. So na Christianity is totally in favor of the advancement of science and knowledge. Ndị na-asị asị abụọ ha na-ekwuru anyị ọnụ anyị. Amen and amen. Finally, nke a bụ nke ikpeazụ, ebubo nke ikpeazụ, ha sị na Christianity na-egbukọ n'efere wuti ndị ọcha colonial masters wee na-emekpa anyị ahụ tata. Ife akafa kwuru. Nke a bụkwa nnukwute asị ka ọ bụ. Ka m gwa unu, ndị butere ụka, ka m kwuo maka Catholic Church maka time adịrọzi, ka hapụ maka ndị Anglican. Ndị Catholic Church butere ụka n'ala Igbo, ife ha bụ achọ nke ige ntị n'ife a nchọrọ ikwu. Ife ha bụ Irish missionaries. Achọ nke kwuo ya. Before ndị Irish missionaries abịa, the first group bịalụ si na France. Ha bụ French people, Holy Ghost missionaries from France. Mana because of language barrier, ha mechazie hand over to the Irish missionaries. Ka m gwa unu ife o ji bụrụ asị, ọ dị impossible na ndị Irish missionaries anụwa ga-arụkọ with ndị ọcha imekpa anyị ahụ. Ọ dị impossible na ịghọta ife a na-achọ ikwu. Mgbe Irish missionaries bịara n'ala Igbo, mgbe ha bịara na be anyị, the British government, achọ ka government mkpara afa kịta, what government? The British government colonized the island. Na-ata ndị island dị afụfụ. The average man bụ onye island chọrọ ka ndị Britain pụọ na befa. They were colonized people. So na ọ dịrọ possible na missionaries si island ya bịa ebe a na-agbara ndị na-emekpa ndị Igbo ha ahụ odibo. The missionaries cannot serve the British government because the British government was oppressing their own people at home. So now the impossible is na Irish missionaries bịara ebe a ka ha na ndị ọcha gbukọ ka e wee mekpa anya ahụ. Ọ dịrọ possible. That's number one. Number two, bụ na ndị missionaries anụnwa na British government nwere multiple problems na Igbo. For example, na 1902, anọkọtara British government wee sị na ha lekirozi the Irish missionaries. In fact, na ụlọ akwụkwọ niile these missionaries rụrụ, ụlọ akwụkwọ niile ha rụrụ, na gọọmenti amanda na-akwụzi ndị nkụzi ha ụgwọ, ha chọọ ebe ha ga-asị na-enweta ego. Because the Irish missionaries refused
to play the game of the colonial masters. Nke ọzọ akụziri m unu n'oge gara aga na o nwere ife dị iche na the missionaries butere ozi ọma na colonial masters bịara imekpa anyị ahụ. And this is my last statement. Ndị butere ebe anụ maka ha mekpa anyị ahụ nwere afa ha na-aza. A company ka ọ bụ. And afa company ahụ bụ Royal Niger Company. Onye ọbụla kwuo ife ahụ kwuru kịta. Company anụ nwa cross River Niger wee bịa n'ala Igbo ka ha na ndị be anyị mekọọ business. Mana ọ bụrụ ezigbo business ka ha bịara ime. Ha bịa ka ha goro ndị be anyị na slave trade. Mana ndị be anyị resikwana ndị be anyị resi ha ndị ọcha. Ha bịara ebe a na-egoro anyị mmanụ. Ogoro mmanụ o were powder kwụọ ndị be anyị ụgwọ. Ogoro mmanụ o were miro kwụọ ndị be anyị ụgwọ. So our people amaghị eme international business. Ha go mmadụ. Ha ego mmanụ na-emekpa ndị ba. These are colonial masters. Mana ndị anụnwa dị iche from ndị nke ọzọ ha bịara rụọ na akwụkwọ rụọ ụlọ ọgwụ. Ha na ndị gọọmenti nụọ ọgụ ka o wee dịrị anyị na mma. In fact, na 1914, one of the punishment British government na-enye ndị be anyị bụ ime ife ọjọọ apịa gị ịtalị. The missionaries nọgidere ọgụ until that practice was abolished. So ndị butere anyị ozi ọma na ndị ọcha bịara imekpa anyị ahụ ha bụrụ ofu ndị kafa bụ. Ndị butere ozi ọma nwere afa, and afa ha mụ na unu ga-akpọ kia kịta. They are called the early Christian missionaries. Achọrọ m ka ikwuo ya. Ndị bịara imekpa anyị ahụ nwekwara afa. Afa nke ndị ahụ bụ the colonial masters. Kedu afa ndị nke ọzọ ahụ? So n'ije ebe a na-aṅụ mmanya na ebe a na-akpa isi, i wee na-anụ akụkọ ka ndị ọcha si wee be mee anyị arụ n'ala Igbo. Jụọ onye ha na-ekwu ife a wee sị kedu ndị ị na-ekwu maka fa? Ị na-ekwu maka the colonial masters si na Royal Niger Company wee bịa? Ka ị na-ekwu maka Christian missionaries bịara ebe a nwa nwụọ be anyị, wetara anyị ụlọ akwụkwọ, wetara anyị ụlọ ọgwụ, nye anyị nri n'oge agha? Ọha ka ị na-akpọ ndị 419. So ụmụnne m, these 5-6 allegations, by God's grace, I want opportunity we keep repeating them until ọbasi anyị n'isi ọfụma. Ndị na-eto eto biko nụ, ịnọkọtazi na je were ring light na-akpọ ụka iyi na-asị na anyị bụ ndị 419. Anyị abụrụ ndị 419. Ihe a bụ ozi ọma ka anyị na-agbasala unu ka ọ dịrị ndị be anyị na mma. Ọ ga-adịrị gị nwa mma n'aha Jizọs. Amen. Udo dịrị unu. Dekwara mmụọ gị kọbara Chineke aka. Padre, thank you very much. Ana akwụkwọ aka ebe a. Thank you.